Ọ bụ oge ndị eji okwu ha agba izu na ndị mara ọdịnala na oke ihe mmemme gbakọrọ bụ nke mere na Obibia na Enugwu Aguleri na Anambra East. Ụmụ nwoke ụmụ nwanyị ndị Aguleri nakwa ndị dịgasị iche iche sonyelu eze ọdịnala Eze Chukwuemeka Eri imerube mmemme nke a na-eme n'ụwa Eri World Festival bụ nke nọkwa n'oge a na-akpọ Olili Obibia Eri. Ya bụ ihe mmemme ka emerubere wee lota ọtụtụ ihe ka o si bịa nakwa ijie dịka Eri nakwa ụmụ ya nwa ya bụ nke Gad. Ya bụ mmemme ka a na wee mmerube n'ihi na a na-eme n'ọnwa asatọ dịka ngụkọ kalenda ndị Igbo. A na-emekwa ya ụbọchị Eke. Ka anyị wetara gị ozi site na studio anyị. Bụkwazi aka Jọvọ Igbo niile bụrụkwazi eze nke 34 na ya bụ ocheeze na isi ụtụtụ ya bụ ụbọchị gabara na ebe a na-akpọ Ezu na Ọmabala nke ndị Ọmabala niile ji agbanabọ Ezu na Ọmabala wee mara, ebe ọ gara wee kpee ekpere maka udo, ọganiru, ogologo ndụ, ịdị mma na mbawanye na isi onye Igbo ọbụla, ma werukwa oge ahụ wee nabata mmụọ onye bụ nnukwu nna ha n'ihi na enwere nchekwube na Enugwu Aguleri bụ isi Igbo. Dịka akụkọ si wee kọọ, agbanabọ Ezu na Ọmabala bụ ebe mmiri na-abọ jekọrọ. Ebe ahụ bụ ebe Eri kwụsịrị wee malitezie ije ya wee banye na Aguleri bụ isi Igbo. Dịka ọ natara na ya bụ agbanabọ Ezu na Ọmabala, Eze Eri gara n'iru ma gozie mmiri nke onye niile ga na-eji wee na-arụ ọrụ dị iche iche nke gụnyere ndị si na mpaghara Delta bụ Ọgwashi Ukwu na ndị ọzọ niile na-asụkwa Igbo. Ndị kabinet nke Idu Eri bụkwa ndị ahụtara n'uju ha ebe ha yiri uwe dịka ndị Idu Eri kabinet. Ha dọnyere Eze Eri ukwu mgbe ọ na-awa ọjị ma sokwere ya ma gaa n'ebe dị iche iche ọ gara nke gụnyere Ekeze ebe eze na-agbatụ ụkwụ ma ọ na-eme mmemme dị otu a. Ya bụ Eze Eri gara n'iru ma kọwaa na ya bụ mmemme bụ nke ha ji akwalite omenala ha ma sikwaza na ha sikwa na ya na-amụgosi ụmụ ntorobịa ndị na-etolite ka ha bụrụ ndị mara omenala ha ma jidesie ya ike. N'otu aka ahụ ka onye bishọp nke Catholic Diocese nke Aguleri bụ Most Reverend Dennis Isizo gara n'iru ma kpee ekpere maka udo, ọganiru n'isi onye Igbo ọbụla ma sikwazịa na ụlọ ụka Katọlik adịghị emebi ihe gbasara ọdịnala ndị katama na ha na-ajụ nke gbasara ife arụsị ma kpọzie ndị Igbo ka ha gbakọta ọnụ ma kwalite ejije ha na ihe eji mara ha ma gaa n'iru bụrụ ndị na-adị n'udo na-achọkwa udo. Ya bụ mmemme gosipụtara onyinye nsere ugo enyere otu onye n'ime ndị a bụ onye na-eme ihe egwuregwu bụ ka a na-ayọ onye nke etunyere ugo onye kabinet memba Idu Eri ma kpọọ ya ugwu ndị Igbo. Otu onye bụ onye kabinet n'Idu Eri bụ Oliakụ Uju Edochie siri na mgbe ha na-emerube mmemme a na ọ na-arụtụrụ ha aka ụbọchị onye bụ nnukwu nna ha bụ Eri ji wee bata na ya bụ ala bụ Aguleri ma sikwazịa na Eri bụ diọkpara mbụ ndị Igbo ma sikwazịa ndị Igbo niile ka ha gbasoo ya bụ Eri Kingdom mgbe ha na-achọ ebe ha si bịa. Onye na-ahụkwa maka ihe egwuregwu bụ Ugezu bụ onye isi oche Idu Eri kabinet sokwa na ndị bịara ya bụ mmemme, ebe mmanwụ dị iche iche na ịkwanyere eze ugwu na ihe ngosi ndị ọzọ bụzi ihe pụtara ihe na ya bụ Olili Obibia Eri emerubere. Site na Obibia Enugwu Aguleri, abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.